Ọhaneze ndị Igbo ekene m unu. Ọmụ abụ nwafọ Igbo a na-akpọ Maxwell Amobichukwu Obiora aka Romeo Max onye Igba. A na-agụ egwu Igbo a na-agụ egwu hip hop n'ọnụ Igbo onye otu aka nkọwali ọfụma. Abụ m nwa afọ Aguleri na Anambra State, nwa amụ n'Ọnịcha, otu n'Ọnịcha, ọga akwụkwọ n'Ọnịcha before mapụta wee chụba Igbo obodo Lagos. Agụ m primary school na Ezechima primary school Ọnịcha, Ọka Road, ọ dị n'akụkụ St. Charles ma ọ bụ n'ime Ọnịcha ọfụma. Gụkwa na Washington Memorial Grammar School, ọ dịkwa n'Ọka Road. From wee jee akwụkwọ mahadum agụbi mana ya na-akpa ala mgbe FM. Agụkata mụ na Unibenz ebe a manyekwa wee gbaje Benin Republic ebe anyị jezi wee gụcha emeta ga-eme service nke a ga-adịbazi echi. Ebido m igwu egwu n'Ọnịcha. Elote m na m na-agụ egwu mgbe anyị na-agụkwa ajọsọ banyesịa secondary school ọfụ mgbe m bido wee gụba egwu nwetebe ndị izizi bụ ndị na-akwado anyị a na-akpọ fans. Ndị izi na-akwadela anyị mgbe bụ ndị klas anyị ka esi ekwu ya mgbe aha na-akwado anyị na-emekwa na na-agụ fa na-afụkwa n'ebe anyị na-eme n'anya na-akwado anyị si anyị na-eme na ọ ya aga. Elote m mgbe m gụ egwu izizi bụ nya ka mma asị na egwu izizi ngụ n'Ọnịcha mgbe afọ nwa Naija otogo aka agụla egwu a mana anyị ma na onwe ka kedu m abịa bụ ọhaneze anyị Igbo nọ n'Ọnịcha si aghọta egwu hip hop anyị na-agụ fa aghọtarịa ọfụma na ha dị akwadokarị ha na-ene anya mgbe a na ya mara ife na-eme ọma anya nwere ebe a na-akpọ indọstrị n'Ọnịcha ịghọtago. So mana anyị na-emekwa na-agba mbọ na-asị na ọ ga-abanye ụfọdụ n'ime anyị ndị ma ife alụ anyị nọ asị ka achọ Igbo ebe ọzọ ka ama na ọ ga-adaba kwa n'otu aka nsi wee megide wee gbagote Lagos n'afọ 2012 ka mma na-esobanye nọ n'Igbo wee ike ite aka. Okay, mgbe m bịa Lagos na 2012 mechaa wee gụọ egwu izizi ngụ mgbe a Orolo Mme mụ na nwafọ Igbo a na-akpọkwa Bobby E Golia na ọbụ efi egwu izizi ngụ n'obodo a gụọ ọnya pụ na Ọhaneze ma Igbo ma Yoruba ndị Nigeria likely dị egwu ghọtago mụọ na-apịazikwa ya mmụọ na-aga mana ị na-eme anya wee fụ na asụsụ Igbo ka pa na-ala ike ma ndị asụsụ Igbo wee na-atụ ya lefawa na ọtụ ghọtago pa na-ala ike ọfụma. So nwe ọwelụzi asụsụ Igbo wee na-eme ya mmechalụ n'oyibo mee n'Igbo odokwa n'Igbo odokwa n'oyibo ife na-eme wee na-adaba ife a wee megide wee ruo n'egwu nke ikpeazụ ahụ a na-akpọ onye obodo ọ bụkwa egwu ndị obodo ma ịghọtakwa ghọtago onye Igbo ra aka. Ajụọ m esesi m kedu ụdị egwu egwu na-akụ bụ hip hop music. Hip hop ka m na-agụ mana o nwere ebe dị n'egwu Naijiria kwesịrị ịma bụ na agbakọta n'anya agba n'elu. So onye ọbụla na-agụ egwu na Naijiria kwesịrị ịma egwu niile malụ na ihe agụnwe egwu n'ụdị ọbụla beat si wee dị. So ọma anyị nwa bụ ndị si na anyị nwa na-agụ hip hop mechazikwa na-agụ ma afro pop ikwukwu oge na ya gụọ egwu n'elu ịghọtago. So adị m ebe ndị Igbo na-akpọ versatile mana ịjụọ m ese mma gwa gị na abụ m hip hop artist ịghọta. Ịmara ebidosie n'egwu ọfụ ị na-eme ya na ife anwa bụ efe efu n'anya na egwu a bụ egwu ị ga-agụ usi anya like anya ọtago ị na-agụ ya ọ na-atọ gị ụtọ emechasịkwa ndị ọyị ga-esolu wee gebie. Mana onye chọọ egwu ya ebu ụzọ wee jụọ onwe ese egwu a nchọ egwu kịta ọsọ mụnwa ga-agba egwu a ka ọ gụsie egwu a onye ọbụla ga-azọkwali egwu a ịghọtago. So nsogbu anyị na-enwe n'egwu bụ ebe a na-akpọ na ndị mmadụ ga-aghọtakwa egwu solu gị wee gbaa egwu a that is acceptance ịghọta. So ọma anyị ịchọgodo igwu egwu ichekie kedu ebe na-aga kedu ebe ndị mmadụ ga-alike kedu ebe ndị mmadụ ga-afụpa ya eso gị wee gbaa nyaba egwu nya bụ nke izizi. Nke ịgba wee bụrụ egosi anụ nyaba egwu kedu ka ị ga-esi wee mezie ya ka ndị mmadụ wee fụnụ nyaba egwu wee like anya so wee tinye anyị na nke a na-akpọ promotion. Onye ọbụla ga-eme promotion ị ga-enwe ebe a na-akpọ capital ị ga-eji ego n'aka na nkụ ego bụ nkụ obere obere ibe ihe eji nkụ ị ga-eji wee mee ka nyaba egwu wee na-aga n'iru ịghọtago. So ị ga-ajụ na onwe gị what is the acceptance. Nke ịgwa wee bụrụ kedu ka ị ga-esi wee mee wee promote ya. Nke ịtọ wee bụrụ ijikwala nkụ ị ga-eji wee promote ya. So ebe a bụ ebe ịtọ na-abụkarị challenge ndị na-agba egwu na Nigeria ọ bụrụ sọsọ ịghọta. Mụọ mma agwa gị na ife na-ekalị m inspiration ka mma n'ịtabi niile bụ ụwa ebi n'ime in general na-enye m inspiration life experience
ọ ga-abụ rapụ nke alalụsị ụlọ etete enwere m ike pụọ na ọbụna na onwe ka ọgbata uve si wee dị n'ezi nwee nwebe a na-akpọ birthday nwere m ezigbo ụbọchị nweta ofu ive n'ime tinye tugeda ka ịkọ egwu m na-adị akọwakarị obi ive maọbụ ive na-abụ ịghọta mana abịakwa na enwekwana ndị na-eneghala anya mmụọ na-eneghalụ ndị mmadụ anya na mba ofesi ndị ofesi ya na-agụsị egwu mgbe anyị bidosi mgbe a na-enelụ ndị dịka Drake na Lil Wayne ha ọ bụrụ na nwere ndị dị loka na alaike nọ na-echekwanụ ka eme ife ka o buo ibu ndekwanụ ndị na-eme owe na-ebu ibu abịazi anachite na Naijiria mgbe mbidosi ọfụ bụ Mr. Raw na-ewe nri Mr. Raw aka luo echi ọfọ ọbịbịa mmeli nji wee blend wee gụbazie ọnụ Igbo rapụ ọnụ oyibo ịghọtago mana abịakwanụ ndị na-eme ọfụma na ayapụkwanụ ndị senior brother m akwa Finofine his consistency adịrọ here ọ na-eme back to back real jupụta ọ na-eme elu echi so a na-enelu his consistency anya mpa na-eme ọfụma ịnekwa anya Zoro swag bag nwanne m ọ na-agụ ọ na-atakwara apụ dịka a na-alata ọka na ube ịghọtago ndị a bụ ife na-eme ife ọ na-eyi ife na like na-ene alụ ha anya so ya bụ m wele ebe a wele ebe a tikọọ ya ọnụ ha nche wee meta onye mbụ daalụ ebidosie mgbe egwu nwere ugwu nne na Naijiria serapụcha nke mgbe bulugbo na-ekwu bụ o nwere mgbe a na-akpọ age ọlaedo the golden age Nigeria music mgbe ndị dịka The Band ha P-Square ha Don Jazzy ha bụ ihe nwe egwu na Naijiria ndị Igbo na-eme ọfụma ebidosiri egwu hip hop na Naijiria ndị Igbo achịla ọkụ na-eme ọfụma ndị Yoruba bịakwa na-eme ọfụma mana mgbe a na-agbagoro ihe a na-akpọ GG onye ọbụla nọ on the same line na-agbụ ya ịghọta ịma na ọ nwere ebe dị n'ebe Igbo dịka ya na-ekwu na Igbo enwere eze okwu a maka o si ada m achọrọ m ka ndị kwubie ka ọ gaba ogologo ịma na Igbo anyị na-eme ka nke m driver onye ka onye ga-aka m ọmụma ga-abụlile eze ịghọta ọ na-abụla anyị nsogbu maka na ọ nwere ebe dị n'ebe ọ nwere oge ihe emelite ebe inidie ka ịnọdụ anyị ka onye ọzọ nyere gị aka menata ịghọta ndị Igbo anyị adịghị akwadokele onwe anyị ọ na-abụkarị nsogbu onye Igbo na-azụ afịa onye ọzọ zụba ụdị afịa ọ na-azụ ọ na-enekala anya na onye a na-achọzi ka ọ nalịa ụlala lụọ ịghọtago so Igbo anyị adịghị akwado onwe anyị onye ọ bụ isiokwu ịghọtago anyị niile ka anyị bịa ka anyị kwadobe onwe anyị na-anya ka anyị nyemie na n'ime anyị a na-akpọ grassroots anyị fụ ụmụaka na-eme ọfụma na-agụsi egwu ike ọ bụrụ onye ọbụla ya atasị afọ ọnwe onye nwee talenti mana ịrapụ onye a ka onye a bịa nwere aka ya mee ebe niile onwe ndị na-eme nwunye maka na ebe dị n'ụwa bụ na onwe ndị na-enwere ume ịta afọ mana onye a nwere ebe o ya etinye ebe wee na-aga so n'ibie ka onwe ndị ga-enye ebe a na-akpọ empowerment ka o wee na-eme ọfụma onye ahụ bụ ife ndị Yoruba na-eme ịna-anya na ndị Yoruba na-akwado ọbarị nne egwu na Nigeria at large na egwu radio stations TV stations onye Yoruba gụlụ egwu ọkwụrụ akpa ndị Yoruba ibe akwado ya mana ndị Igbo nke anyị ọ bụrụ otu a ịbịakwa n'ịntanetị n'anya ndị Yoruba onye Yoruba gụọ egwu ka na-epost na-elụba ndị Igbo gụọ egwu ọ bụrụ onye gị na-adị na mma bụ na onye a bụ senior ịkpọkwa nna postu emume ebe a ka ụwa na-anụ ịnụkọtazikwa na-adụzi onwe gị nna ọ na ma amalọzi agụ ịghọtaghị ife nna apịala so na Igbo anyị dị ka anyị na-ele onwe anyị aka anyị abụlili nọmba 1 na Nigeria music maka na anyị na-agba egwu daalụ enu ụwa nke abụ na ebi tata wee mebisiana wee mebigo na-abụ isiokwu ya ndị mmadụ na-alaiki ndị gba ọtọ FM nya ebe ọ bụ na agba ọtọ ndị mmadụ achọ ịta anya ka amalụ ife na-eme ebe a ị abụ onye ya agụ ezigbo egwu eme nne ezigbo vidiyo mana agbala ọtọ aba onwere ya edenyo ịma na anụrụ a na-agba ọtọ ndị mmadụ edenyo ịma na anya bụ ebe gba ọtọ sef ike agụgo anyị afụgo ndị gba ọtọ rinne anyị achọrọzikwa ịfụ ịghọtago si ụmụ nwaanyị kwesịrị inwe ugwu ịghọtago so ekwesịrị ka eneba anya na nya bụ ebe ọ bụrụ iwu bụ na gọọmenti ya adatie ewu o nwere ebe a na-akpọ moral anyị ncha kwesịrị enwe ya ịghọtago because anyị emego ụmụ nwaanyị ọ dịzịa ka ọsọsọ ịgba ọtọ kapa dịzie mmụ ya
ịghọtago ma ọ bụrụ ka esi eme ife vidiyo Nigeria tata so ebe m ghọtara ya bụ na enu ụwa adịrọzi mma anụ ndị mmadụ na-alaiki kafa jee tụnyalụ ndị na-agba ọtọ FM rapụ ndị na-ada agba ọtọ ịghọtago so ndị na-ada agba ọtọ na-enezi anọ kaba tiezie ka onye ọbụla agbabazi ọtọ ka ọ dịzie aka ọtọ ka a na-agbazi ịghọta efe na-apịali so o ebe m ghọtara dị ebe a na-ikwunye ogologo okwu egwu a bụ onye obodo bụ egwu ngwụcha sị ka m dediketi enye ta obodo nto abụ m onye Aguleri ekwu mere n'isi mbido mana eto m n'Ọnịcha edediketi m egwu a ta obodo Ọnịcha maka na ebe enwepụ Ọnịcha enwere m ike onye Igbo ama ndị nke tata ịghọtago ọ bụ egwu mme onye ọbụla tole ebe ọbụla ma ebe ọbụla ito na ị nwere respect for that place ị ga-alaiki egwu a maka na ị ga na-eti aka n'obi na-asị na ibe ezigbote onye obodo so ebi m na Lagos ịghọtago ebi m na Lagos for obere oge kịta mana asị m na egwu a na-ekwesịrị m ịnachinye azụ n'ebe o bido wee wetacha ụmụ ife dị aṅa ka egosi ka a wee na-aghọta na ezigbote onye obodo gụrụ egwu a ịghọtago so anyị wee kwadobe nya bụ ime vidiyo nsogbu izi anyị nwere bụ otu esi wee buru ụmụ ibe ga-eji wee shutu equipment maka na equipment adịkarọ ebe ọlụ adịkarọ na Igbo anyị need some camera na-adịrọ anyị na-enwetara n'Igbo anyị bụ from obodo Lagos wee nachinye n'ala Igbo then locations ọ dị easy because mgbe anyị nata anyị just gaalịa nyocha anya ụmụ ebe dịsị aṅa dịka Palace Obi of Onitsha then ụlọ mgbọ nwere ụlọ mgbọ onye ọbụla bụ ezigbo onye Igbo ya ama ụlọ mgbọ na Ọnịcha ụlọ a na-agbakọtali egbe mana ọ dara during Biafran War anyị tinyechara na vidiyo nwetacha Nnamdi Azikiwe ụmụ ebe dịsị aṅa Washington bụ ebe m gụrụ akwụkwọ DMJS roundabout all sense ịghọtago anyị chụtụchara ebe niile a wee tinye na vidiyo so anyị nwechara nsogbu by iburu ibe wee nachinye mana anyị chụtụchara vidiyo ọpụta ọfụma daalụ Those men want when I roll it. Who must have Kali good in no what to say my lot in where I so can I call it? Oh my men will go in deep. Onye ọbụla ama m ọfụma mana abụ m aka na-ewu ite ife na-esi adịrọ mma ife na-esi ya na-esi gwogwu sa na-esi nri ọ ya abụ mgbaghalịsị ya wee nata n'ụlọ mgbaghalịsị nnọọ luo n'ụlọ ibe iri m na-eme bụ ntụsịsị akwa m warụ ntinye egwu na-emetụ mkpụrụ obi a na-akpọ blues ụmụ egwu a na ọ bụrụ nke tikitaka ka ọ dị ka na-achụ mmadụ ọsọ nzuo n'ike ịghọta a na-alaikekwa ebe ndị oyibo na-akpọ masaji nya ka eruruo m aka na-arụ apịcha m aka na ụmụ ebe dịsị aṅa ịghọtago asịrọkwa m na ọ nwere ka m si enweta echi no it's a professional thing ịghọtago ọ ga-abụ mkpọ onye dị aṅa mara eme abịa eluo m aka na-arụ a na-esikwanụ nri a na-esi nri ọfụma nne m mụrụ m zụọ m ọfụma ịghọtago a na-ene nne m anya mgbe na anyị na-eto na-esila anyị nri abịa na obodo anyị ebe ọmalịcha ọba anyị na-eli bụ ofe ndị obodo anyị bụ ofe nsala a na-esi eri nne ọ ya bụ nsisi ofe nsala ọ na-atọ onye nọdụ ndị kọmpaụnd anyị isi na-ebe nsogbu ndị ọgbata obi anyị ebe ọbụla ị nọ anọkọta asị ka ebute ebele ka nke elu mmadụ obele ịghọtago so a na-eli nsala amakwu m esi nsala ibizi ya emela onwe gị ma ọ bụ na ị na-esigo onwe gị anya ọ bụ na egwu gị chọọ ego eju onwe gị asị ebe anyị chọrọ mma amakwa m anya ịmụọ ya amụ serapụcha na enwe talent ihe n'idi ka ikuluo down ka ịmala ebe a na-alụ ịmụta egwu ịmala egwu na-agụ ịmala ọfụma then ịgba mbọ enweta onye ga-akwado gị because ọ na-ajọ njọ na ịma ata na-eme efe nwere ya akwado gị na-abụ na nwere ya akwado gị gbaa mbọ ego because ibe na-eme na anyị na-ebili ego ka e wee na-eme then itinye uchu na talent anyị si na-enwe because talent na-eto eto ọ na-eto eto ịmala eme itinye uchu na ya ka ịfụ na talent gị na-egro beta ịghọtago then you need ife a na-akpọ consistency ọ bụrụ eme ejezuo ike isikwa mechazi ya maybe next 2 years ka m wee mebe ịgbana rapụ ebe arapụ gị ma itinye uchu na ya ị na-emesi ike then ị na-ekpe ekpele ọkwa Chukwu na-enye aka nchawa
ịghọtago itinye ibe niile n'aka Chukwu ị na-agbazi mbọ na-etinye uchu everyday ụbọchị na ehihie n'abalị ifu na inyonyere aka because na ọkwa n'ebe a ka ị kpọbara ngwa abịa ana onye nwa bụ chọpụ gị so ọ bụrụ na ị mepere chọpụ gị ma nso n'afịa ịghọtago so ị na-eme na-etinye uchu na ọ ga-adaba udo dị ghọta Chukwu ya nyere anyị aka daalụ. Alright, it's your boy Romeo Max onye Igbo n'isi mbido ka I made this one for ndị Igbo na-ege ntị. Alright, Amobichukwu bụ afa the boy. Amobichukwu na nsogbu. Amobichukwu the skinny nwe baby face ma Amobichukwu na-eme odogwu. Amobichukwu adịghị anụkwa fem si. Amobichukwu esendelodi. Amobichukwu nwe oli pro pasakwa kono nwelodi. Amobichukwu the brutal, onwe two life, obi rap boy, gang boy, fan boy, mwana, wolomu kiona do na dalia pra. Amobichukwu ne busy ka headache, constable ka eye neck, for watching thing roofy there, can't wear no kele boy as a fraction is not proper. Ufumu melo riot, whoa. Collection on the Port Harcourt and Kechigo fan a bed, Adam Hart, a chibulum nalisi can be the ballot. Makachino what I wanted. More what just to let the music is all I created. Try the legendary by all means, I rugged dance if I were my first single recorded. Boy, if you know what I mean. I was too young, I was barely 18. I mean? I'm giving you facts, I'm not speculating, and you know what I mean. Yoni waka gym. Do chika Kenya, I said do chaka Kim, you F yes not to Kasim, got when I your ama when nga wapeli film. Whoa. Hey, onye Igbo